Eze-Ana Ugochitubelu. What's your mother oraifite? Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị ụka eriga anyị fọnda mbaki, ndị oche eri anyị fọnda mbaki. Fọja sikala aka ụgọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Ulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ụka dịkwa. Mana Ugochitubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mbe. Ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ how to liberate yourself and your family from bondage. Yes, ọ bụrụ na ị gee ntị nke ọma, you would learn so many things that will liberate you and your family from it. Onye bụ isiokwu anyị. Ana bifo anyị gaba n'iru, maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, agwana gị isiokwu anyị ji bịa, mana bifo anyị gaba n'iru, mma ebu ụzọ ma arụwa ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Jenụwarị agabagoro n'iru. Ị ka nwekwara ike ibu uku ya sonye na ya bụ aja ebe ọ bụla ị nọ na nsọdụ niile nke ụwa, maka ya bụ aja bụ aja na-alast ofu ọnwa. Ụbọchị anyị ga-achịkọta ya ga-abụ ụbọchị ikpeazụ n'ọnwa Jenụwarị. Ị nwekwara ike isonye na aja n'ebe ọbụla ị nọ. Ndị na-esonye mụ na ya bụ aja amarago ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya 3 prayer request, email donation token to the account number. Echatizie m na WhatsApp, agwa m other details I need from you in order to book you. Yes, etu anyị na-eme wa anyị wod prayer request ga-edebe n'ọta. Ejegori m je chụọ aja ka ọfọ n'isi ndị niile sonyelu na nke ọnwa. Yes,
so ọ bụrụ na onye ahụ sonye ihe anyị na-eme iwe prayer request ga edebe n'ọlta na-achụ àjà na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa anwa ụbọchị anyị ga-achịkọta ya anyị jee na mmiri jee chụọrụ ndị mmiri àjà mee saraka anyị gbagọtazie n'elu ala na ọlta na temple chụọ àjà to entities of powers jee n'ebe nchụ àjà gbuo eburu wee mee saraka. I can tell you na-enwe massive testimony mana anyị abụrụ ndị na-eshow testimony ma ọ wụ ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị ji maka ya wee bịa mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe ọnwụgọdị ndị sonye na aja afọ over 2 years anyị bidoro ya as we speak ọnwụgọdị ndị bụ kwuru throughout 2024 ike dị na aja mana what you don't know is only a mystery to you and not to all. So echi isonye na aja ihe ị ga-eme bụ if order ya through names details if email donation token to the account number echi isonye na ya chat ya mụ na WhatsApp 08138243871. I repeat 08138243871. You send their message, I will respond. I'm going to busy my PA will pick it, but I can assure you that I get what I response almost immediately. Yes. Then I can do that. I will go na 2024 ga-amara na ayọkwazị ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button na invite your friends ka sonyere anyị ka ị na-eme nke a ka Chukwu nke pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa anyị wee kwuo na 2024 ga-amara gị mma based on etu isi wee kwado. Yes, anyị wee sị na ọ nwere ihe anyị kwesịrị ka anyị kụziere gị ihe ị kwesịrị ịma ihe ị kwesịrị itinye n'ọrụ ka 2025 wee mara gị mma maka na ike niile dị gị n'aka ọgụ ma ga-edecide ihe ị chọrọ ka o mee n'ime ndụ gị n'ime ọnwa n'ime arụ anụnwa. Ịma nke bụ eziokwu the present control the future. Ịgba na-etu ị chọrọ ka ya future dị all this your present earth life experience and your lifestyle will determine etu your future wee dị ga-esi wee dị maka na ọ bụrụ ọnwụ na erụrọ irie ndị Igbo na-atụ ilu si na aka aja aja na-ebute ọnụ mmanụ ịghọtara ya na ihe chọrọ ka nkọwalụ gị ihe ga-edo gị anya nke mbụ bụ na ihe kwesịrị ịma nke mbụ bụ na ihe gbasara liberation dị ụzọ na-abụ. Yes, you must liberate yourself and liberate your family. Very important. Kedu ka ị ga-esi wee liberate ka mma alụ atụ enwere ike na family bụ ụnụ so na family a ga-asị na family a nọ under bondage. Yes, o nwere ife ga na-eme na family o doo anya na all is not well. Kedu ihe ga na-eme na ya family? Enwere ọtụtụ family ị ga-eje ihe a na-enwe ebe a rise and fall. O nwere onye n'ime ha lụgbalụ ụlọ. Enwere ike ọ bụrụ family a mụrụ ụmụ okorobịa 3 nọ 5. O nwere onye n'ime ha lụgbalụ ụlọ lụchaa ya. O doro gị anya na something is wrong somewhere. Ọ bụrụ na family pụtara a na-enwe ọnwụ ike. Etu Ifeanyị si wee nwụ Ifeanyị nwụrụ na accident. Etu Chijioke si wee nwụ Chijioke nwụrụ na accident. Kedu ka Chibuike si wee nwụ Chibuike nwere ike ọ bụrụ ọ na-aga mmụọ na-agara onwunwe sire blade atụọ ya ọnwụrụ. O doo anya na ha niile enwe ọnwụ ike na onwere nke yara ahụ. O nwere ihe dị iche na mmadụ nwere ọnwụ ike onye fụrụ n'ụtụtụ ya afọ ya na mgbede ya bụ ọnwụ ike mana o nwere ndị bụ na ọ yara ahụ ndị mmadụ na-asị ya ndo ịghọtara ya ka dị iche. Onye a ga-eji nwayọ na-eluzunu till finally the spirit will detach the body. Mana enwere painful death pam under 1 second the person is gone. Ịghọtara ya o nwere family ya apụta ọ bụrụ na ọnwụ ike nwee family ya apụta ọ bụrụ amụtaghị nwa. Onye na-asị na o nwere ihe na-eme ike ihe na-eme ịghọtara ya kama na o nwere ike onye ahụ dị amara ihe onye ibi n'afọ. Ị nwere ike ịsị o nwere ndị bụ atheist ha nwere ike ịsị na ihe niile na-eme just ka o si so ya ịghọtara mana ọ bụrụ eziokwu. E nwere mysteries of life. O nwere family ga-apụta amụtaghị nwa nwee problem. Chijioke nụrụ nwaanyị Chijioke amụtara nwa. Ifeanyi nwa jere ije dị ijerebe di ọ mụtara nwa. Ifeanyi nọ n'ụlọ nwere ike ọ mụtarakwu nwa.
nke ya amụta nwere ike ọmụta sọ nwa nwaanyị ịmana ọ na-awa apanicha egwu n'ọfịa ọmụwa oke ịghọtara ya maka na ọmụwa oke ebe a na ya amụtazi nwunye before you know it fizzle out. Yes, ọ bụrụ na family bịa na-amụ amụta nke amụtara amụta ọ bụrụ nwaanyị and so on and so forth. O nwere ihe na-ada eme na family mgbe ụfọdụ ewee sị ka emee ụfọdụ ihe wee mee in agreement nwotu ụmụ mmụọ ka ihe na-etu a wee kwụsị. Ndị Igbo nwere ụfọdụ ihe ha lụgasịrị ha na ụmụ mmụọ gbaa ndụ wee wuwe ọgbụgba ndụ. Example, o nwere family ụfọdụ enwere ọgba ndụ wee wuwe ọgba ndụ akpọrọ aquarium, gods of fertility. Aquarium mụ abụ ihe na-afụ na na-aga enwe ọmụmụ multiplication both human being and the material things. Ewee wube this altar of aquarium. Ịghọtara ya onwe ọfịa then nwekwazie ụfọdụ ọta dị iche iche ewubere. Ụfọdụ nwere ike ọ bụrụ ọta ndị ichie, ụfọdụ nwere ike ọ bụrụ ọta adagwu. Enwere so many various altars family gwuwelu maka ọdịmma nke ezinụlọ ha, ọ bụrụ ka emegide mmadụ. Ịmara ndị mmadụ aghọtara ihe ọdịnala dị na-eme ilu onye abatara anyị ji wee wube mgbasa ozi ọdịnala Igbo ka anyị kọwalụ ndị mmadụ ihe dị iche na capital B na Ogbuefi. Ịghọtara ya anyị wee na-akọwa na ohere niile ndị a ezinụlọ dị iche iche gbakọrọ aka wee mee maka ọdịmma ha abụrụ onye nwa bụ ajọ ọgwụ, ọ bụrụ onye nwa bụ ihe ọjọọ, ọ ka ọ dịrị ha mma. Ịghọtara ya na-ewubezie those altars na ọgbụgba ndụ ha gbalụ maka ka ọ dịrị ha mma ka mmakwarụ ga-atụ aṅụ na ngwọ maka na nkwụ na-abịa. O nwere baịbụl ahụ iji wee ịma wee marụ ga-atụ. O nwere mgbe ndị Juu na akụkọ baịbụl datara Gerica story achọrọ m ije wee kụziere gị ihe. Ndị Juu bịa na-enwe nsogbu. Kedu nsogbu ha na-enwe? Nsogbu ha na-enwe na ndị agbata obi ha na-alụso ha ọgụ mgbe kwuru mgbe like ndị Philistine. Ịma ọgụ ndị Israel na ndị a na-arụ na North Bank na Philistine. Now a na-enwe nsogbu wuti ndị agbata obi ha. Ha wee sị Chukwu okike kpọkuo chi ha wee sị ya na ha na-enwekwanụ nsogbu wuti ndị agbata obi ha. Kedu ihe ha ga-eme ka ha na-enwe mmeri n'ebe ndị ilo ha nọ? Chukwu oke wee sị ha ngwa ebe a ka esi wee zitere ha Samson ka Samson bịa zọọ ndị nke Samson wee daa. Samson emegburu ya maka na ezitere Samson eziri ozi na Samson ga-abụ onye nzọpụta ga-agbapụta agbụrụ ya from ndị niile na-akpagbu ha. Samson failed. Second option bịa. Second option abụ ka ewuwe igbe ọgbụgba ndụ. Chukwu oke wee sị ha na mma abụrụ unu chi na ngara agbara ụnụ ọgụ n'etiti ndị ilo ụnụ mana unu ga-edebe iwu 10 a. Ewee wube iwu ọgbụgba ndụ. That is an altar. Then that altar na-alụrụ ha ọrụ na-emegide ndị ilo ha ha na-enwere onwe ha na-enwe mmeri. Mana o nwere oge o ruziere ha nwa na onwe ha bido deviate away from that keeping their own part of the bargain. Ha bido biwe ndụ ekworo na anya ukwu. Ha bido biwe ndụ iko ha wee deviate from that original plan. Ngozi Chukwu awa na nchekwa Chukwu akwesịrị ịda agba oke ha wee gbarara ha. Exactly ihe ahụ na-eme n'ezinụlọ gị. Yes, gị nwa na-ede m anya maka na mgbe ha bịa deviate from the original plan, that protection and blessing ha kwesịrị ị na-enweta ha na-enweta gberi mgbe wee gbararịfa ha wee nwebe ihe mgbu. Ọlta ha abụ igbe ọgbụgba ndụ dị nnukwute ile to the extent na o nwere ndị ahọpụtara gara attend to that particular altar. O nwere ndị ọ bụ ọrụ ha ibu data igbe ọgbụgba ndụ. Yes, mgbe ọbụla ha na-eje n'agha ewee ruo otu ha na-eje na ya bụ agha, igbe ọgbụgba ndụ a wee nwee ka ọchịchị ịda onye a na-agba uzie wee jee ka onye tinye aka efu na igbe ọgbụgba ndụ a dara. Ọkwa ịma na o nwere good intention mana maka ihe na ọ bụrụ onye maka ahọpụtara usoro na ndị ahọpụtara ga na-eneta igbe ọgbụgba ndụ anya ewee si uzie wee kpọnwụọ maka na unholy hands. Usoro na ndị ahọpụtara ndị ga na-emetụ igbe ọgbụgba ndụ aka. Etu a ka ọ dị n'ezinụlọ niile. Enwere ndị ahọpụtara ka ha bụrụ ndị ga na-eneta all family altars. O nwere majority of the families n'ala Igbo na-awụ the eldest bụ onye nwere ike ịbụ ndị na-eneta family altar anya. Ịkpọdị ya na ngwuru family,
ịkpọrọ obi ndị ichie, ịkpọrọ ya akwari ọmụmụ, ịma na okenye onye bụ okenye ha ga na-eneta family altar anya. Etu a ka o si wee dị. So etu a ka ụmụ Israel si wee nọrọ wee bụrụ na ha na-ebu igbe ọgbụgba ndụ wee na-eji agha na-enwe mmeri. Mana mgbe ha bidoro nupụrụ isi gara ịdị edebezi iwu ha na Chineke nwere, wee merie ha n'agha, igbe ọgbụgba ndụ ahụ adịbụ ile wee kwụsị ịdị ile, wee merie ha n'agha to the extent na-eburu ha bụrụ ma igbe ọgbụgba ndụ a wee jewe ije gbooru na Persia. Ị ghọtara etu ihe si wee mee? Ana m achọ ịgwa gị na that family altar dị na be nna gị nwere ike ọ kwụsị ịdị ile because of family line, etu unu si wee bibe ndụ, personal lifestyle. Ekwuru na anya ukwu ọnya awa onye kwaturu ihe kwaturu altar unu. Ọnya mere na ọtụ na adọrọzi ile, ọnya mata na ọtụ na adọrọzi ile. Unu wee filuzie na n'ụka abịago ka unu jee bupụ ọtụ unu wee banyezie na nke bụ nsogbu. Unu wee zọ eziokwu na nsị abọkị tizie aka na tikpabu aja. Ọnya unu nwanyụrụ ihe esi. Yes, ịghọtara ya? Unu nwanyụrụ ihe na-esi. Unu melụ ọgbụgba ndụ ahụ ndị nna nna ụlọ ha nwere wete ndị nna wete Chukwu oke na mmụọ niile na-eje Chukwu na mmadụ ozi wee kwụsị ịdị ile. Maka na ụnụ nwa bidoziri tinye kwụrụ na anya ukwu, tinye mpụ na ọtọnọ, ụmụ mmụọ wee gbakọdo n'azụ. Ọnya maka gị nwa onwe onye nwere ike isi na-emegidoro gị nwa na-eme na famili na ọnya ka unu wee je bupụ mebie igbe ọgbụgba ndụ ụlọ. Ọ bụrụ ọnya ga-asọbụ ya problem. Yes, ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ihe ị na-pass through today bụ maka ihe nweziga n'akụkụ unu wezigara ihe dị na ngwu wee na-eme ọtọnọ n'elu ọtọnọ. Ọnya bụ ihe bụ nsogbu. Ọ nwere onye na-ajụ m tata n'ụtụtụ taa wee na-asị m na ha chọrọ ka awachi ọfọ ngwuru be nna, wee na-ajụ m ọ bụrụ na ha wachi ọfọ ngwuru be nna ha, nsogbu dị iche iche ha na-enwe n'ime onwe ha ọ ya akwụsị? Wee sị ya na ya ma ịkwụsị dipendịrị na etu si kwado. Yes, na ihe nzara ya. Ọ bụrụ na famili ụlọ famili mejọrọ mmụọ kwatu ọlta eji wee chekwa ngwu, o wee na-enye unu nsogbu, ma ọ nọ famili jesu ọfụ ọkụ na ihe ọ ga-eme ya bụ ihe anwụ ụnụ kwaturu nwere ihe ọ na-alụbụrụ ụnụ na ngwuru unu ga-elusu. Example, ọ bụrụ na ọlta ahụ ewubelu bụ maka agamniru, bụ maka nchekwa, bụ maka ihe akwakụ na ihe enwe, bụrụ maka ọmụmụ na unu ji ekwatu onye bụ ọlta, ịfụrụ unu ga na-enwe nsogbu n'ihe gbasara. Example, na unu kwaturu ọlta na-afụ maka gbasara ọmụmụ na multiplication, ịfụrụ unu ga na-enwe nsogbu n'ihe gbasara ọmụmụ and multiplication. Ọkụ ị na-ege ntị. Ọ bụrụ na ya bụ ọlta ewubelu ihe dịka aquarium, ọlta ewubelu maka multiplication na inwe ọmụmụ, unu ewee je kwatuo ya, unu ewee gbakọdo ya azụ, unu wee wee mpụ na ọtọnọ. Ihe unu ga na-eme experience na family unu bụ ihe dịka ihe adaghị enwe ọmụmụ, adaghị enwe multiplication, ma ụdị nwa mana ụdị akụnụba. Unu a na-enwe ndachigha azụ, ọ maka n'ihi na unu merie. Yes, ọgwụgwa nnọọ famili nọọ maka nchekwa, protection ka eji wee daa ana, ma ọ ka eji wee nwuo na-ewube obi ndị ichie. O wee bụrụ na unu ji kwatuo obi ndị ichie, unu ga na-enwe problem with long life, with nchekwa, with protection. Maka na ọnya maka ndị wuo isi afụrụ kwaba okpu ndị nna unu ji wee wube ya bụ ọlta. Ị na-ege ntị? So ihe unu ga-eji wee mara ihe bụ nsogbu bụ enwere nsogbu dị across board. Example, onwe family na-achọ nwa. Ifeanyị nụrụ nwaanyị 5 years 10 years, Ifeanyị amụtara nwa. Ifeyi nwa jere ije di, ya ije di 10 years bedi ya ọmụtara nwa. Chibuike na-amụta nwa nke ọmụta nwa nwụrụ, ọmụta nwa nwụrụ. Onye amụtara nwa na onye ume ọmụmụ na-eme ọ bụrụ nwanne. Efukwa at the end of the day, onye nke ịtọ mụtara amụta nwere ike ọmụta so ofu nwa nwaanyị afrozi afọ ime. Odowu na anya na ihe abụ ihe gbasara ọmụmụ na-enye nsogbu. However, ọ bụrụ na unu restore ihe unu mebiri emebi, na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa,
a ga-erestọrọ unu ihe gbasara nsogbu unu na-enwe gbasara ọgụ. However, ọ bụrụkwanụ na o nwere onye n'ime unu because of his personal lifestyle or her personal lifestyle ọ na-etinye aka n'ihe ana na-asọ nsọ na-akwafu ọbara na-alụ kidnapping na-atọrị mmadụ, na-egbu ndị mmadụ, na-eme agwa iko dị iche iche, afụfụ dị nke a dịrị onwe ya iche. Ịghọtara ya? Maka na a na-ekwu na ọkụkọ tiri ọnụ na nsị, ọ nwụrụ ụkwụ ya na-abụ wunyekwuo na ya. Ịghọtara ya? So ịfụ na afụfụ onye nke a nwanne unu nwoke atiri aka n'ime mpụ na ọtọnọ, ọ ga-adị dọbụrụ ọpụ dọbụ. Maka na a na-ekwu na enwegodoro ihe na-enye nsogbu na famili, o tikwa aka n'ihe ọjọọ ọzọ butekwara ntaramahụhụ ọzọ. So ụdị ndị na-etu a unu restọgoro ihe gbasara obi ma ọ bụ ihe gbasara akwari ọmụmụ na-enye nsogbu na be unu. Ndị obi ha dị ọcha ga-enwere onwe ha by that simple act. Mana kedu maka ndị ọzọ metalụ mpụ na ọtọnọ ọzọ butekwara nsogbu? Ịghọtara ya? Ihe na-achịkọwala gị bụ na that particular problem anwa dị across board. Ndị niile obi ha dị ọcha, ihe na-enye nsogbu n'ebe ha nọ has to do with that ihe ahụ emebiri na ngwuru will be restored. Fọma ga-ebido mekwara ha. Mana ya bụ onye n'ime ụnụ nọ n'ezinụlọ ụnụ jere tikwa aka n'ihe ọjọọ, ikweta ihe aka n'ihe ọjọọ, ntaramahụhụ nke a dịkwa. So ọ ga-adịkwa ka onye lere nkịta goro enwe, maka na ndị ọzọ nwerechago onwe ha. Na gị nwa bụ onye na-ene m anya ime nwere onwe gị. Ihe kpatara na ị nwere onwe gị bụ na o nwere mpụ na ọtọ nọ imekwasakwanụ n'elu nke emere eme. Ọtụtụ famili ka a na-ekwu okwu na-enwere ndị wụ na-emegidere mmadụ, nwaanyị bịara ije di ma ọ na-emegidere nwa ọkpụ ma ọ na-emere nke a ma ọ bụ na-egburu mmadụ. A na-ekwu okwu ka a ga-esi wee kpocha nke emere eme. Gị nwa na-ene m anya, yes, ka na-emekwa ọtọnọ n'elu ọtọnọ, na-eme mpụ n'elu mpụ. Kedu ka ihe esi nwere onwe gị? Arụchagoro ọrụ ezinụlọ ọma aba as long as na individually na nke a na-ekwu okwu ka emedo nke nna ụnụ, yes, nna gị na-ene m anya, nke nna gị mere emedobara that one. Gị nwa na onwe gị na-ene m anya wee kọntinuo na-emezi nke mpụ na ọtọnọ karịa na ibi nke nna gị mere. Kedu ka ihe ya esetere gị mma? Kedu ihe na-ekwu maka ya? Family liberation dị ụzọ na-abụ. For you to have real family liberation, you must liberate yourself first. Yes, because family liberation is as a result of neneghị anya example na nna gị bụ ajọ mmadụ wee bịa wee mewuo mmadụ maọbụ gbuo mmadụ. Ihe ahụ o mere wee weta abụmọnụ wee nye ezinụlọ gị. So etu ị ga-esi nwere onwe gị fọm abụmọnụ ahụ nna gị metara bụ kwa gị wee pụta wee call a spade a spade. For gị wee pụta wee na-ebi different lifestyle dị iche na nke ahụ nna gị na-eme butere abụmọnụ. Ọ bụrụ a na-ekwu na nna gị mere ihe ọjọọ ofu, gị nwere onwe gị eme ten, ịfụ na nke gị ka njọ. So a na-ekwugoro na ka a mara ka a ga-esi wee kwuo onye ukwu wa na nke nna gị mere, gị nwere onwe gị na-emezi nke ka ya nụ. Ihe nna achọ ịkụwalụ gị bụ na agbụrụ kịta na-emezi ife karịrị ihe nke ndị gboo ha mere. Gị nwa na-ene m anya, nna gị mgbe ọ dị ndụ, nna gị o duru nwunye mmadụ ma niile eduru nwunye mmadụ. Nna gị mgbe ọ dị ndụ ọ na-etinye aka n'ije kwafu ọbara ime abọshọn ma na-eme abọshọn. Nna gị mgbe ọ dị ndụ o ji eme ntọrị mmadụ, o ji na-atọ mmadụ ma niile eme ntọrị mmadụ kịta. Nna gị mgbe ọ dị ndụ ihe ọjọọ niile a nene onwe gị gbuo onwe gị nke bụ eziokwu. Yes, gị maka nna agwa werugoro mmiri nene onwe gị fụọ eziokwu ị gwara onwe gị bụ dị mere eziokwu. You must celebrate yourself. Sometimes ụnụ gwara ya nọ na-eblem the spiritualist, na-eblem ya dibịa. Agwara m gị ya dibịa is not Chukwu. Ihe ya dibịa ga-emere gị bụ to intercede on your case, to use his spiritual connection kpọkuo ụmụ mmụọ wee ya ayọ n'isi gị.
Mana the final arbiter, the highest decision body is the spiritual being that will say, okay, you have made good case for this particular person ka o nwere onwe. Mana onye ị na-asọ deserve from mercy. Maka na ka a na-ekwukọrọ na ọmaịrị ọnụ na nsị o were okwu ya na-abụ nwunye. Your dibia or your spiritualist is like a lawyer, a learned counsel. You go tell a consult mgbe ị nwere case na court. The legal luminary a consult ọrụ ya will make a case for you ka i wee nwee soft landing, ka i wee win the case, ka e wee mere ya ebere. Onye abụ ọrụ lawyer. Mana ọ bụrụ the lawyer bụ the final arbiter or the judge. So your spiritualist ga-azọ gị make a case na ụmụ mmụọ why you should be forgiven, why you should receive blessings. Mana whether we receive that blessing depends na gị nwa. Maka na a na-adụ onye ori ji ọdụ o were obi na-apị mbasụ. Ụmụ mmụọ na-ene anya fụ na onye a na-eme case ka ihe dịrị gị mma. Mana ka a na-ekwu nke i mere ị na-emekwa ọzọ. A na-ekwu na itiri ọnụ na nsị were okwu na-abụ nwunye. Ọ bụ the issue. Mgbe ụfọdụ ọtụ famịlị na-asị n'otu ga alụwala ọrụ ezinụlọ, n'otu ga alụwala ọrụ ezinụlọ n'ime onwe gị, ịlụgo ọrụ ezinụlọ n'ime obi gị. Ịma ọrụ ezinụlọ ị ga-alụ onwe onye ịzọdọrọ okwu hapụ onye ọkụ nwere onwe ka iwe nwere onwe gị. Ịmara na onye ji mmadụ na ji onwe onye na-arụsa alụrụ ana, onye na-agba oge ọbụla ị na-eche ihe ọjọọ ị ga-eme, a sị gị hapụ aka, wepụ aka enwere ofe maka na o yiri aka mmadụ. Kwụsị mpụ na ọtọ n'oyi na-eme. Ị bụrụ onye na-agbachiri mmadụ, iwepụgara aka n'ihe ọjọọ ị na-eme. Gịnị na-ewekịta ọgwa asịsị ekwu na mana mma ekwu Eze-Ana ka mbụ. Ị mara o nwere ọtụtụ ndị mmadụ gị nwa na onye na-arụ ọrụ na kọmpani, ị na-arụ ọrụ na kọmpani, ị na-ezu ego kọmpani, ị na-eje na-ebu nwa, anyị na-alụ mmadụ ọrụ na kọmpani, ị na-ebu material, ị na-eko na-ebu with other drivers ka elee ngwaahịa kọmpani. Ego kọmpani ọrụ ego mmadụ o si n'elu wee daa, ọ bụrụ swet mmadụ biudu. Ị na-ezu ori ịma ọ na-agbacha egwu ọ na-anụ ukwu na ego ahụ ị na-ezupụtacha ya ofu ihe ọzọ anaghara ụdị hotel. Ịmara ife ahụ tarụ n'eze anaghị eju afọ. Onye ụgwọ ọnwa ya ezuru overtime ama ezuru ya. Mpụ na ọtọ na anyị na-etinye aka ime ihe ọ na-eme gị. Ihe ọ na-eme gị bụ na ọ na-abụ inwetacha anya bụ ego ofu problem abịa bugara dị home. Ị na-ahụ ị na-anọ ebe ị na-alụ ọrụ, ị na-ezu ego kọmpani ka ị wee ebe ọgaranya, ọ ga-ejiri ebe ọgaranya maka ị nwere ike nwetacha ego ahụ ofu nwa ga-ada ahụ, nwunye ga-ada ahụ, mma ga-ada ahụ, iwerekwa ego ahụ ya tụrụ na ọgwụ gbarakwa aka. Mana ịkwụgba aka gị ọtọ na-ebi an upright life, enwere ike do sickness na-erighị ego ama abịa onye ahụ ị nwetara ezuolu gị. So nkere ihe m na-ekwu maka ya, maka na onye ahụ ị na-eje na-ezu ego ya, ị na-eje na-aghọ ya aghụghọ, na-ezu ego kọmpani ebe ị na-arụ ọrụ, ị mara ka onye a si kwado. Ị mara ụmụ mmụọ ọgbọkwuru mgbe ọ na-eset up that altar, ọ na-eset up that factory. So mgbe anyị ji na-ezu ego ya, ụmụ mmụọ anwa getago o ji wee ọgbọkwuru mgbe ọ na-ebuild that altar will never be happy with you because ị na-eme bụ onye a ha na-agba mbọ ka kọmpani a na-ebilite gị nwere ike na-akwasa. So they will always treat you as an enemy. Ị dị agba ebe problem ị na-enwesi ogologo na-asị na ya na otegwo lụwara ọrụ ezinụlọ nwa na akwụkwọ agwụ iche jigo ndụ gị ka ngwa ntịrị mara. The only way the entities of powers will have mercy on you, liberate you from family bondage is this. Na nna gị bụ ajọ mmadụ, na nna gị kpara agwa iko, na nna gị bụ onye ajọ mmadụ, i wee tonite, i wee nụ ajọ ihe nna gị melụ, wee si call a spade, wee si no, I'm not part of this. Ịkwụba aka gị ọtọ, itinye n'aka n'imegide mmadụ, ịmara ajọ ihe niile a nna gị mere imere ya. Onwe onye nna gị nara anị ya n'aka ike and ịbụdara marụ na nna gị nara onye anị ya n'aka ike, mana ọ zụtara na maka na nna gị dị greedy. Yes, nwanne m anya, nna gị dị greedy. Ọ zụrụ ana nwanne gị, nwanne onye a na-ebe ọzọdo onye ahụ ụkwụ n'isi maka na ike dị ya n'aka, maka na ọ kpọrọ onwe ya odogwu. Nna ya wee nwụọ, dịnwa wee tolite,
wee marụ na ihe a nna gị mere obu mmegbu ka o megburu mmadụ and onye ahụ o megburu na-akụ ọta na-akpọku Chukwu oke na-asị nọsbịa wee na-asị na ndị niile kpara nkata ewee napụ ya okie maka na e nwere mmadụ na ha ama nwụnata uto rụwa. Ọ bụrụ na ị bụ ezigbo mmadụ, ọ bụrụ na ị tolite fụ na nna gị biri ụdị ndị dị etu a, kpọọ ndị anwa nna gị nara ana n'ike nyechighị aha na ha ishabiwe wuchi onye nwa bụ depression. Maka na ọ bụrụ na nna gị anwa na-arụ datị mmadụ ana n'ike anwa maka na ike dị ya n'aka denụ onye anwa nara ana wee na-ebe arịrị na-agbakọ ụmụ mmụọ si na ọma adịkwa mma, na-emekwara ya ihe akaja, na-emekwara ya na ya bụ ofu nwa, na-emekwara ya na ike adịrị ya n'aka, na-emekwara ya na ya bụ ogbenye, na-emegburi ya wee kpọkuo ndị elu na ndị ana, kpọkuo mmụọ ndị na-ejere Chukwu na mmadụ ozi si ha gbakwara m n'ọgụ na-anara m ana m n'aka ike. Arịrị anwa na anya mmiri anwa ọ na-ebe o nwere ike o jee were ọchị kọcha ọjị jedebe na ana si ndị ana gbara ya ọgụ si na ndị ka ha ra m ndị megidere elu wee narị ya n'ike na ha ma enwenata udo na ezinụlọ ha niile. O kwubiri okwu ịnwere na ike dị especially okwu onye aka ya dị ọcha kwubiri, o wee kwubie okwu a nna gị ebijago ndụ wee na okwu o kwubiri wee malite wee mebe unu niile useless. Ndị niile nọ na famili anwa ma ndị n'obodo oyibo onwere ife ha nọchatara, ndị nọ na Naịjirịa onwere ihe ha nọpụtara, ma ndị nwoke ma ndị nwaanyị bụ egbudo unu niile isi na ada maka ihe akwa nwa ogbenye bel. Ọga onwere depression ị kwesịrị ime. Depression ị kwesịrị ime bụ unu mara onye unu na-ara ihe n'aka ike, nna gị na-ara ihe n'aka ike and ị tolitere dị sure jee jụọ ndị okenye chọpụta na nna gị mewuru onye a nwanne do restitution. The only solution ị nwere owu do restitution. Ịmarụkwa onye ahụ emejọrọ famili ahụ emejọrọ gbochighara ha ihe unu nara ha n'aka ike ka ha kwugharịkwa okwu a wee kpọkuo mmụọ ndị elu na ndị ana sị ha na arịrị nna ha belụ na ọnwụ na dịma na anọrọzi a na-adịata anabere arịrị anọzi ha biko iwe ha dajụọ na ya bụ ezinụlọ realize go mistake ha mere na ha ewochikatago ihe ha na-arụ ụlọ n'aka ike. I can tell you ọhịa ahụ family liberation. Family ya nwụrụ mejọrọ ọ bụgoro na onye a nara ana adịrọzi ndụ mana nwa ya descendant ya ka dị ndụ, descendant ya wee were ọjị wee gbọkuo ndị elu na ndị ana sị ha na taa na-ewochikatago ana ha nara ha n'aka ike iwụrụ dajụọ na okwu niile nnafa kwuru n'iwe maka ana narị ya dajụọ. Okwu ji ana etu ure nwere onwe ọnya family liberation ịmara idea. Mana ihe na-enye nsogbu na nwere ike nna gị mere ihe ọjọọ, nna gị na-ebo mmadụ allegation, nna gị megburu mmadụ ichere ọsọ mma ka eji egbu mmadụ ịma na o nwere allegation ị ga-ebo mmadụ ịma na igbo ole ya ibojazie allegation anwa ịmarụ na onye kwuru n'uche zọ na onye agwara anaghị echefu n'obi ka a na-agwa. O nwere ike ịgwachi onye eje mmadụ na mmụọ si mmụọ na-ekwe ihe onye na-eto abụrụ m. Ọ dịka ụfọdụ ndị mmadụ na-apụta na soshal midia na-akọtọ ọlta isi na mmụọ anaghị arụ ọrụ. Ọga ụbọchị ọ ga-esiri ihe ama ihe na-eme gị ọ ya ọ batara m nwa n'onwe m ị na-afụ. Enwere m ike ịpụta na soshal midia drag onye ọbụla, enwere m ike ịpụta soshal midia na-agbawa wuche onye ọbụla. Ụfọdụ na-eme ya because of no popularity ka ọ na-achọ. Ọ nwe onye nke si from Enugu steeti ụta yesterday chọwa ofu celebrity gbawa ya wọl, ọ na-achọ followers, ọ na-achọ ego Facebook. Agwara m ụnụ ndị niile na-achọ ego Facebook jee chọọ ihe ya arụ. You must have something doing except ego Facebook. Maka na ọ bụrụ na ọsọ ego Facebook iri line o nwere ụbọchị ị ga-edeta anyị fụ na ịdị agbatazi view ije chọwa onye ị ga-adara anyị ka ị ga-agbatawa view. One day obi kpọnkị gogo market no go return. Ọ bụrụ ọkwa mmadụ niile ka ị ga-agba awọ na Afrịka. Ọ bụrụ na o mere n'izu o mee n'ọnwa, maka na ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ na ọnwa egburu oji eji chụọ aja na-emecha na ọya epu ome na-ege ntị. So onye na-achọ ịkọwala gị bụ na some of the things ị na-akpọ n'ọnyanwa bụ ọrụ ezinụlọ ma ọ bụ ihe na-eme na famili ụnụ bụgoro nke mbụ na ị ga-abụrụgoro ezigbo mmadụ n'ime onwe gị. Ị ga-echegharịgoro n'ime onwe gị, kwụsị ibi ndụ ọjọọ. Ọ bụrụ na nna unu biri ndụ ọjọọ wee megide ndị mmadụ, bido kịta kansụl lụọ ya sị na ihe o mere ụdị njọ, call a spade a spade, then turn a new leaf, biwe ndụ dị mma contrary to ihe nna gị biri. Biwe ndụ dị mma
na-egosi ndị mmadụ ịfụnanya na-akwụ n'eziokwu. Ọnya ka a na-akpọ chegharịa ma chigharịa. Ịghọtara ihe na-ege ntị? O nwere ihe a na-akpọ chegharịa ma chigharịa. Ị nwere ike ịsị na-echegharịgo na nke a mana ichigharịgo. Restitution, onye anwa nna gị mejọrọ n'ike dị ya n'aka, ijego yọọ ya mgbaghara, ijego mee restitution, ichigharịgo ka esi na ọhịa dị njọ, ijego mee the needful banye ịyọtụ onye anwa na-ewe iwe na-emejọrọ ya na-agbara ya ọkịka, ijego mee ya. Onye ahụ family liberation. Kwụsị ije na ọ bụrụ na ị na-efekasị na kọmpaụnd ma onye niile ahụ ihe sọgụ ya family. Ihe ya family ga-eme ka unu kwụsị inweta ntaramahụhụ so na ajọ ndụ nna unu biri. Unu na-echegharị ma chigharịa ka ị ga-esi wee chegharịa kamgbe ị ga-echegharịgodo nke ime obi, bụrụgodo ezigbo mmadụ n'ime onwe gị. Then chigharịa. Mgbe ahụ ị chigharị, ime about turn, right about turn, go back to the new way of life. Emergency spiritual implication. Mgbe ọwụ na ị chegharịrị ma chigharịa, ihe ọ pụtara bụ n'ime uvugo away from the where you are standing in the spiritual. There is a place you are standing. When you are living a bad life, o nwere ebe standing. Mana because the matter how things work in the spiritual realm, and the more why you basal metaphysics, a man no nwere ebe ị nwere standing in the spiritual realm. When you turn a new life, it make you go another position. Example, the spiritual realm can make you a marriage. Yes, if you to we medium wave, short wave, and FM. To our case, we went layer by layer, and don't come more. So let's say at the point of being a me hojo, I can't make it na medium wave than I got na short wave. Being a me hojo. Yes. Only two know na short wave. Madam baby, I remember see you ezigbo omume. He moves ya away from short wave. Guys here na medium wave. Only ọbụna na-achọzi gị na short wave will no longer get you because you have upgraded to medium wave. Oh, yeah, so that particular position ekwu nna gị kwụ wụ na level of ndị na-eme mpụ na ndị na-eme ọtọnọ. Nna gị nọ ebe anwa kwụrụ na ndị na-eme mpụ na ndị na-eme ọtọnọ wee nwụrụ. Gị nwa na onwe ụgwa nwa ya itolitekwa nọrọkwa na level ndị na-eme mpụ na ọtọnọ maka na you refuse to call a spade a spade. Even ị na-emekwụzi wickedness karịa nna gị. Ị ka nọkwa ebe nna gị nọ. Therefore, punishment ọbụla dịrị nna gị a ga-eji wee cheta gị generation to generation. Ị na-ege ntị? Yes, maka na gị na nna gị ka na-eme operate na the same level of gross material wickedness. Mana mgbe ị bịagoro turn a new leaf, chegharịa ma chigharịa, ịgbagotago na spiritual life. This is your spiritual standing is quite different from where your father was standing. So, almost a repercussion as a result of ihe nna gị si wee be life. It will never touch you because you are no longer standing where your father stood. You are now operating in a different standing. Therefore, ihe nna gị metara ama abụzi ụbọchị wee nye gị. Akwụghị na-ege ntị. Yes. So gịnị ka m na-achịkọwara gị bụ na ị ga-agba mbọ tọọnụgolo enu liv bụrụgoro ezigbo mmadụ n'ime onwe gị mgbe ị na-achọ ka ọnọdụ gbanwere ezinụlọ gị. Bidogoro fọ nwe onwe gị. Ịgbagochazie ịmalụzie ihe anwa nna gị mebiri. Onwe onye nna gị na-arị ihe restore ya. Ọ bụrụ na nna gị ji emanye ndị ichie aka n'anya wee kwatuo obi ndị ichie, go and restore it. Ịghọtara ya? Ọ bụrụ na o nwere nwa ọkpụ nwaada akwara akwa na be ụnụ jee mee ihe kwesịrị ime. Onwe nwaanyị bịara iji edi akwara akwa jee mee ya. Onwe onye ụnụ zọdoro ụkwụ na ana jee restore ya. Onwe onye ụnụ na-ara anya ya jee restore ya. Onye abụ total family liberation. Mgbe ị na-eme nke a ka ị nwere onwe gị, I can tell you, ọ bụrụgodo na ị na-eme appeasement ọbụla mana ị bụrụ ụzọ mee restitution, forget it, you are not serious. Quote me anywhere. So what am I saying? What I'm telling you today, what will liberate you, both spiritual and physical. If you apply this my method, here's method I want to use. If you apply this my method, all my students my this method. On one of the New Year message I give.
kwụsịrị ndị si ihe ị na-eji arụ ọrụ ezinụlọ. Ọrụ ezinụlọ na-abụrụ ka abịa ma ọrụ kandụl fekasịa nnu na mmiri na kọmpaụnd gị. Ọ na-agụrụ hundreds of thousands, 500,000, 1 million ihe onye nwa ihe na-ebe na aka na-ebe. Ọkwa ị na-ege ntị ihe na-achọ ịkọwalụ gị bụrụ, if you don't like what is happening in your life right now as we speak, turn a new leaf. Bidogoro n'ime onwe gị ịmarụ mpụ na ọtọnọ ị na-eme imerụ mbụ, kwụsị ya. Bido taa. Osita dị mma, ọ dịbara gboo. Sow a good seed. Go sow a good seed. It's a gradual thing. You will be able to liberate yourself. You will be able to pay up all your spiritual debt. Maka na ezigbo ihe imere a ga-eji ewe na-akwụ ụgwọ ihe ọjọọ imere till you be totally free. You are no longer indebted to any human or any spiritual forces. So that ihe ọma anyị na-emezi, you will be reaping it. That is natural laws. Asị m nọọ ihe ị ga-eme ka ị wee nwere onwe gị n'ime arụ anụnwa. If not, ị ga-akọntinu na-alụ ọrụ ezinụlọ na-eme liberation ebe ụnụ nọkụnụ ka turn a good life. Kwụsị imewu mmadụ, kwụsị iri oke mmadụ, kwụsị ịkpacha anya wee step on people's toes. Kwụsị ime ọ jọgburu onwe ya. Ihe m ji ekwu ihe a bụ na ọ bụrụ na ị kọntinu na-eme ọnọdụ famili gị ga-aka njọ. Ọ bụrụ na ị nwetara ego ọ bụ isiokwu, mana enwere ike emechaa ofu ọya nwere ike ịbịa. Ọ bụrụ ọya ga-debe na sick bed, nakọrọ gị ego niile ahụ ị nwetara n'ụzọ eziri ezi. Karma is a bit. Agwacha ụfọdụ, yes, karma is real. O mere n'izu, o mee n'ọnwa. Ọnwa onye zọdọrọ ụkwụ n'isi, ọnwa onye ị na-eme dị karịrị ya. Wepụ onye ahụ aka, wepụ onye ahụ, wepụ okwu gị ka onye ahụ nwere onwe ka gị nwazi wee nwere onwe gị. Maka na ka ịma nke a, ị mara nke ọzọ. Onye ahụ ịzọdọrọ ụkwụ taa nwere ike ọrụ echi ọ dị connected to a strong altar that will fight you to stand still. And fight you, not only fighting you, fight you and fight your family. So okay, can na-ekwu ọ bụrụ na your late father was so much occultic and also suppressed ndị mmadụ when he was alive, accumulating all those wealth. Ndị nna ha mere ụdị ihe dị etu a, some of those properties a na-elesi ele na. Ọ bụrụ na nna gị mere ụdị ihe dị etu a, bido kịta mewe restitution etu ị nwere ike ka ị wee medo obi ụmụ ndị agha emechọrọ maka ọdịmma gị. Asịkwana na m agwara gị ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka a gbaara gị afọ mmiri, send them message na WhatsApp 08138243871. I repeat, 08138243871. Mana ọ bụ ụzọ ị chọrọ isendịrị message na my private WhatsApp number, send them ya na 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Ka Chukwu okike gọzie gị mgbe ị na-anụ onu a, mgbe ị na-emetụ aka na share button. Mụnwa maara na ọtụtụ ndị mmadụ amaala ka ishare message of good message. Ihe ndị mmadụ chọrọ ka eshia some of the things enwere uru ọya aba, some of the things a na-eme ka e wee chọọ followers. Adị m eme ka m wee chọọ followers. Ihe m na-agwa ihe mmụọ gwara m this morning, nọ ya message of today. I can tell you, as at yesterday, amara m nọ ya ka m na-akụzi, mana isi ụtụtụ taa mgbe mụ na ụmụ mmụọ na-anọ ọnọdụ ụtụtụ, ha sị m nọ ya ka m na-akụzi taa ka e wee liberate ọtụtụ ndị mmadụ ndị ka nọ n'ọnya nke ha kere onwe ha na family bondage. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send them message na WhatsApp. Echefukwana imetụ aka na share button ka ọ sịkwara ndị ya adị ụlọ. Agụọ m ọfọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, n'isi ndị niile na-anụ olu m, ndị niile nọ ndị flesh of my voice right now, ndị na-emetụ aka na share button na-eshi anụ ndị mmadụ ozi ha n'ụta maka na okwu ga-adawo. Agụkwazie m ọfọ n'isi ndị children of the temple ya na ndị friends of the temple, ya na gwazi ndị niile sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị a 2024. A sị na ọmaka ya emerefa, a sị na nwa agụ amatarata ahịfịa, a sị m ihe unu ga-eri bịa, ihe eri unu abịakwana. Ha gbata aka gbarịtee. A sị m na ihe ara eri ọba nwere ife ya eme ụlọ. Onye sị ụnụ nwụọ, onye ahụ nwụọ ka ije akwụ ya. Na onye sụchara ihe ọjọọ ya eme ụlọ, ya moo onwe. Abụ ibubo ozicha ya wee bụba ya too onwe na arụ. A sị m na ilo na-asị na-egwu ana
ọfọ na okwu enwere mgbochi. A sị m onye ọbụla sị ka o chebere ụnụ ajọ echiche ka ihe ọjọọ mee ụnụ, a sị m ọnwụ na-egbu ndị ajọ mmadụ gbuo onye anwa. Mmụọ ọbụla sịrị na ihe ọmụụ na-ama eru na aka ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ọ ihe nkwu. A sị m na ụnụ ga-ejere obodo, ụnụ ga-adara obodo. A sị na ụnụ ga-adịkwazị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị m ihe ọma dị n'elu ya dara ụnụ na ọdịnala ya pụrụ ụnụ ome. A sị m na ụnụ ga-ejere obodo, ụnụ ya nakwazịrị obodo. A sị m na arọ a 2024 ga-abụ arọ ọma wee nye ụnụ, na ụnụ na-alụ na ụnụ ga na-alụta, ụnụ na-achụ na ụnụ ga-achụta, na ụnụ bụ ndị na-ana mmadụ, na ụnụ ga-eweta ihe ọma dị na mba gwatara ụnụ. Ụnụ bụ ndị na-agbasapụ aka, ndị na-enyere ndị mmadụ aka. A sị m na o jide onye mmadụ na nke ọ ya eri ya akụ ya. Ndị n'obodo oyibo na ụnụ ga-eweta ihe ọma dị na mba gwatara ụlọ, n'ọkwa na-akụlụ ụlọ ekwu onye kparị anụ. Ndị enyi tempụl a sị na ọmaka ya emere ụnụ. Ndị na-echeta ihe anyị na-eme na tempụl a sị na ihe ọma ga na-emere ụnụ, na ụnụ ga na-esi n'ike na-abanye n'ike, na anyanwụ akpụ na-esi ewepụta ego ụnụ ji akwado ihe anyị na-eme. A sị na akpa ahụ ama aganata dry. A sị m na ụnụ ga-ejere obodo, na ụnụ ga-anakwazịrị obodo. Ọ ihe m kwuru. A sị na ọ ya adịkwa na echi niile n'oge awa nke eziokwu wee na-ekwuo na ọ bụrụ na ọnwa egburu ji eji wee chụọ àjà na ọ ya ebuliri ome n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ọmaka meela ụnụ, daalụnụ, ka ọ dịkwa n'echi.